hey, ana m agafete tata. Ana m agafe n'ụzọ wee fu ebe anụmanụ nwanne anyị nwoke na-abọ na-akọ onwe fa ọnụ like na-etebe onwe fa n'ezi. Ife wee miwe bụ na fa je sụba oyibo. Ịghọtago? Fa kara ịsụba onube anyị ka ndị because ụmụ anụmanụ nwaanyị obodo nọkwa di ya, ma ụmụ anụmanụ ụmụ nwoke be anyị ndị ọzọkwa gasị nọchakwa di ya, ndị nwaanyị obodo nọ di ya. So onye nwa kpata nke ọzọ na-ekwu okwu a ji wee na-asụ na n'oyibo ka ụmụ anụmanụ nwaanyị obodo wee na-anụ beta ọdịrọ mmanụ. Ịchọ gị na nwanne nwoke ike ọnụ iso n'Igbo mana ka esi nke bụzi na ụmụ nwoke ezi ụmụ nwoke be anyị ba n'akụkọ n'obodo a fa ba n'akụkọ n'obodo a letero na ụmụ nwoke be anyị asịlị ilefa na-ada ifefa na-akọ that duto enwela aka ọrụ a duto ịgba ọsọ afịa a na-abụ ịma ka onye afịa na ha bịa pasa somewhere na-eche mgbe igwe fabel fado nọzi ebe a na-akụsa asịrị ilefe a na-ada pịra ụmụ nwaanyị dị na bizi ma ndị nọ na salon dị bizi na-achọ na-eke isi inwetara isi ya nọ n'ime salon ya pụta outside bụrụ posta dịkwa bizi na-akpọ ọkwa na-ekwusa okwu bifo chie wee jiri wee kpọta onye afịa na-akpọ onye afịa inwe taịm asịrị. Ụmụ nwoke banyere ife na-akọ asịrị n'obodo a ka a napụgodo that side kọgodo ife nchọ ịkọrọ unu ife fa na-akọ onwe fa ọnụ. Anọkọtanube m n'obodo a mbi obodo a fụ ebe nwaanyị be anyị na nwaanyị be anyị na-akọ onwe fa ọnụ n'ezi ndị ụmụ anụmanụ kwasị na ụmụ anụmanụ ka fa bụ n'usi ka efe nji akpọ ofe ụmụ anụmanụ ọlọzi anụmanụ ya na ogefu anụmanụ ibie na-akọ ya ọnụ. Onye nnu na-akọ onye ogiri ọnụ ọsịa ịfụrụ inwekwere nwa na be anyị inwekwere nwa na be anyị ọpụrụ so n'obodo a ka ị nwere nwa ntu onwe m mbụ mme kọrọ m abụrụ onye Igbo mgbachi nkịtị si ihe nwanna akọ n'efere mba ụwa ndị amagokwala ife kọbazie onwe fa ọnụ. Nke a bụsịkwa kolokolo bọọsụ nke n'efere mba ụwa fapụtazie ezi na-akọ onwe fa nsi mgbanye ife onyonyo kịta si ka m videolize ya na fa nwere ike ikashi mgbakwa nkịtị mpakụkwa sai one side kọpa ịghọtago kọpa nọ na-egere akụkọ ọ na-akụ ya ifụrụ inwe nwa na be anyị inwere ọnụ nwa na Naijiria ọrụ so n'ebe a ka ị nwere nwa onwe ife pasta ifụrụ eji ọkwa ị na-ejezi to 60 ọrụ late 50 ka ị nọ kịta inwere nwa na be anyị mma m ife ihe eme mgbe ị nabaziri nke ọzọ si ya enwe m nwa na be anyị nwekwe n'obodo a ị na-egekwa akụkọ enwe nwa na be anyị nwekwe n'obodo a ọsịa n'ezie ị na-akụ ya ili inwe nwa na kodo gị jụ kịta ma inwe nwa na be anyị ma ị nwere nwa na be ka ịkọrọ datị kodo ebute ka ihe onye jụrụ ka ịkọbazi nke a onye bụ onye chọrọ ịmụ nwa ka ọ ya amụ nwa gị nwa mụ nke ị na be anyị mụnwa amụrụ na be anyị mụnwa chọrọ ịmụ na be anyị mụnwa mụ nke m ebe a eji m ụmụ ịtọ ofu nwaanyị mụrụ m ebua ofu dị ọla nwaanyị mụrụ m ofu eji m ụmụ ịtọ na onye chọrọ ịmụ be anyị amụba anyị na gị nwa chọrọ ịmụ nwa be anyị mụọ be anyị kedu zi ka o si wee gbasara anyị nwoke ị na-ekwukwu ya kịta na-akọ m ọnụ ụmụ nwoke ibe ị nọkwa ebe a ndị otu ịgasị ụfọdụ ha nchọ ma ndị anọsịrị be anyị ọkwa isoche na-akọ ọ bụ sọ nwa ka ị na-akọ ndị na-anọsị ebe a na-anụrọ be anyị ọfụ ndị oyi ya agasị ka ị na-akọkwa m bikọs onye nke na-agafete o wee na-ekwu so nke ọsụsụwazi oyibo ka ndị ụmụ anụmanụ nwaanyị obodo wee nụ ifugie ebe fa na-anọ wele ele onwe fa ka efe na-akọsazi nwaanyị obodo alụsokwa unu ndị anụmanụ.